no Puma. When you make coma, the Buddha yellow. See, I can't coach it. Nagani, you can walk on that. Where can it is that? It's not the guy. And I'm Eze-Ana Ugochitubelu. Walk on my oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-anyị fọnda mba gị, ndị oche ga-anyị fọnda mba gị. Fọnda asịkala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Good morning, ladies and gentlemen. Good morning, lovers of Ezeku TV. My name is Ogbuefi Eze-Ana, aka Official Queen Desire Igwe 1 on TikTok. I welcome you all into the question and answer. And in our midst here, we have a very special person, a very true ordinary evangelist. Daddy, you're welcome, sir. Thank you. Daddy, please, can you introduce yourself to us, especially the viewers? Those people today is the first time of joining our live stream. Please, can you introduce yourself? Yes, viewers all over the world. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. I'm onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja Ugochitubelu na temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Daddy, before we proceed to today's question and answer, is there anything you would like to tell the viewers? Yes, viewers all over the world, if you are watching me from Ezeoku TV, yes, if you like this program you are watching now, and you want to be watching some of this program, we have over 1,000 lectures in my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite, in YouTube. So you can actually go there, watch this one, watch other ones, and share it among your friends. Again, if you are watching from Ezeoku TV, you are watching any program, Nollywood movies, English version on our channel, and they want to watch that video again, movie again, or share it to anybody, go to Ugochitubelu Movie Productions. If it's Igbo movies, Nollywood movies, go to Ezeoku TV Nollywood movies. That is what you need to know. Thank you. Okay, thank you very much, sir. Okay. Number one question in our list is why do you collect money for our
Answer your question is very important. The truth of the matter is that ndị Igbo na-atịlu si na efi na-azọcha ọka anaghị ekechi ya ọnụ. Oyibo sịkwa workshop na ebe onye na-alụ ka o si eri. Nke bụ eziokwu kwa ahụ na ndị Igbo na-atịlu si na ọ bụrụ na dibịa bụrụ ọnụ wee na-agba afa, ọ ga na-ada na mmadụ ga-anwụ. The truth of the matter bụ na ebe ọ bụla onye na-eri na-alụ ka o si eri. Maka ihe ya, ọ bụrụ na mmadụ bụrụ onye na-alụ ọrụ mmụọ, n'ọrụ ahụ ọ na-alụ ka ọ ga-esi were eri. Ebe ndị na-eje ụka na Baịbụl, ihe afụkwa ebe Jizọs gwara ụmụazụ ya si ebe ọ bụla o jere anabata ụnụ ihe ọ bụla ha nyere ụnụ nnara. So na nke bụ eziokwu bụ na o nwere ka onye na-alụ ọrụ, onye ọbụla na-alụ ọrụ deserve his wages. So na onye ọbụla na-alụ ọrụ ga-esikwana ihe ahụ ọ na-alụ wee na-alacha mmanụ, maka na ọ bụ onye a na-agbanye bụ afa nwekwa responsibilities ọ ga-eteki. Onye a bụ the mouthpiece of the gods, and the gods bụ n'ihe ahụ ọ na-alụ na ya ka a ga-esi were nyekwa ihe ọ ga na-eri wee na-eneta ezinụlọ ya anya. So ọ bụ ihe ziri ezi na onye ọ na-alụ ọrụ ga-eri ife. Thank you very much, sir. Yeah. Number 2 is, why charging money for spiritual work? This is just a natural gift. Okay, like as we talked before, nke bụ eziokwu bụ na onye ọbụla na-arụ ọrụ ijegoro na Malakai, ya afọ ebe ndị mmadụ, ebe ndị pastọs na-ekwu otukwa kpatara ha ji ana ofu ụzọ n'ụzọ iri, ebe Chukwu oke na-asị weta ihe oriri n'ụlọ nsọ ya, maka ihe na ọma na o nwere ndị ọ gbara ọrụ, na ndị agha gbara ọrụ ga-enwe ife ha na-eri. Ọ bụrụ Chukwu okike na-eri. If you don't know, ọ bụgoro na pastọ gị ma na reverend fada gị ji na ọkụkọ agha ibu wee je wee nye Thanksgiving, ọ bụrụ Chukwu okike na-abịa eri ya, ọ bụrụkwa na eri angel ma mmụọ ọbụla na-eri ya. Maka na mmụọ oge a na-eji katikizm asị na gịnị bụ mmụọ, sị na mmụọ bụ ife dị adị dị ndụ na-enwere arụ. Ọtara ya ka ha bụzi ịgụta ọsị ndị ọma na ihe m na-achịkọwa ebe a bụ na spirit does not have flesh. So therefore Chukwu okike na ndanjeru nke Chukwu enidro ji na ọkụkọ gị. So ji na ọkụkọ ị na-ewejere fada ma ị na-ewejere dibịa ma ị na-ewejere onye ọbụla bụ ya spiritualist bụ ka onye anwa nọchite n'anya mmụọ na-arụ ya bụ ọrụ si ebe a na-enweta ihe ọ gaji wee na-eri, maka na ọ nọ ebe anwa for you. So onye na-arụ ọbụla na-alụ ọrụ mmụọ ọbụla ị na-enye ya ihe, ọ bụrụ Chukwu na-eri ya, kama na mgbe anwa onye anwa na-arụ ya bụ ọrụ uru ya bụ ihe n'afa Chukwu okike, ọ ga-ekele Chukwu okike. Chukwu okike ga-enwe aṅụrị niile ụtakwara onye na-arụrị ọrụ. Nke abụọ, ịkpata na-eji enye dibịa ego n'ọrụ mmụọ na-alụ ọgwụgwa na etu anwa dibịa si enweta the money ka o sikwa ewekwa ya wee na-emesara aka. Example, ọ bụrụ na ị bịara kwụọ ụgwọ nye mmadụ ego ka o wee rụọ ọrụ mmụọ, o nwere ụfọdụ ihe ndị ọ ga-egota, o nwere ụfọdụ ihe ndị ọ ga-eji mesara aka. Like ị bịara nke m Ogbuefi Eze-Ana Ugochitubelu, anyị emeghị ya point of duty na everyday ọbụla ọ bụrụ na na-egbucharụ ntụghachi onye ebiri efere a na-enye mmanya, ọ bụrụ Chukwu oke na-apụtata mmanya ahụ, ọ na-ego anyị igotakwara ka esi egote ihe eji eme ya mesara aka. Minus that one, naturally ọtụtụ ndị mmadụ na-abịa na temple for one almsgiving ka e nyere ha aka in one way or the other. Ọ bụrụ ka anyị wee too nwaanyị, mana ka nche yo na temple anyị, anyị nwere ọtụtụ ndị mmadụ ndị nọ ndị awa payroll, ndị a na-azụ n'akwụkwọ. Kebe isiokwu bụ na enwere ndị anyị na-azụ n'akwụkwọ ma afụnubere anya. Like last week Reverend Sister gwakwara m maka ụmụaka anyị na-azụ a na-akwụrụ ụgwọ akwụkwọ na skuulu ndị ụka nwe. Ghọtara ya? Otu a ka ọ dịkwa ọda schools anyị nwegasịrị ndị nọ ndị a foundation, ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ, majority n'ime ha afụnubere m ha anya. Ghọtara ya? Because nwere ihe nji ka mmadụ onye ọ eme na ihe anyị nwa na-eme na foundation anyị, tinye anyị the list of ụmụ akwụkwọ enwere nne na nna ga-akwụrụ ụgwọ akwụkwọ, etinye afọ ha na ndị anyị na-akwụrụ ụgwọ akwụkwọ. Etu a ka esi eme. So ọgwa na ego anwa
ndị alụrụ ọrụ nwetara ka anyị na-esi ewepụta ego wee mee saraka n'afọ ha, maka na ọtụtụ n'ime ha nwere ike ebe ha nọ ha enwewuru ike ime ya saraka. So mana onye ọrụ mmụọ ahụ enwego pasentaji ya aga for charity. Ihe niile abụ because na on earth anyị neediri ịdị abụ a cause of joy to our environment and people around us. Now once you are a cause of joy to a human being, onye anwa na mmụọ nsọ onye anwa ga-join in prayers si ọrụ dị etu alụrụ ya gazie. So ihe na-achịkọwalụ gị bụ na ọ na ego ahụ ọrụ ahụ ịlụrụ ka the spiritual isi ga-esi wepụta ego a ga-eji wee mee nke ọbụla, and site n'ụzọ dị etu a gị nwa alụkwara anya bụ ọrụ ga-ebenefit kwa na aja ọbụla maọbụ sadaka ọbụla emere n'isi gị. Daalụ. Okay, thank you so much, Daddy, for answering the question. Okay. Number 3 in our list is do Igbo spirituality support killing of things in the olden days? Yeah, thank you maka ajụjụ ya jụrụ. Ọtụtụ ndị mmadụ bụrụ Igbo spirituality ji na aja. Nke bụ eziokwu bụ na na ịchọrọ ịnụ nke bụ eziokwu bụ na o nwere mgbe Igbo spirituality sọpọtụrụ igbu mmadụ n'ụdị ọbụla, weda maọbụ ejima maọbụ na ọ bụrụ, maka na ọdịnala Igbo kwenyere na ụmụ ejima a na-akpọ ụmụ ejima bụ mmadụ ka ha bụ, ana dịka anyị nwa na onwe anyị bụ descendant of na-agbụ alụ, mana ịkwafu ọbara bụ ịkwafu ọbara. Ọdịnala Igbo sịsọ na n'ikere ime bụ etabu n'ala Igbo, bụrụ ihe a na-akpụrụ alụ, maka ihe onwere ka ọdịnala Igbo anwa na frown at igbu ọchụ ga-esi wee sọpọtụ kwasị igbugbo ọchụ in true sense of Igbo spirituality. However, ọ bụ ihe dị mwute na ọtụtụ ndị mmadụ bụrụ ndị Igbo niile allegation na ha gburu ejima, mana achọrọ m ka m kọwara that impression, ọ bụrụ eziokwu. However, adọrọ m deny na enwere some pockets, some towns out of their ignorant sọpọtụrụ igbu ejima. Ọ bụrụ na egburu ejima na be ụnụ, egburu ejima na be ndị ọzọ. Yes, ihe kpatara eji wee nwee some pockets of some towns ebe a committed abominable act is because na human being wee ebe onye madebere ka onye nke ọzọ amamihe onye nke ọzọ bidoro. A na-ekwukwa na sin is a reproach, righteousness exalts a nation. O nwere ụfọdụ obodo na ụmụnna ụfọdụ na mgbe gboo ọ bụ ajọ mmadụ nọ n'isi oche dịka eze ma ọ bụ onye ndu na ya bụ kọmuniti. Mgbe ajọ mmadụ anwa nọ n'oche dịka onye ndu obodo, nwere ike out of his own wickedness onye ọda ka egbuo ejima based on ebe ọ fudebelụ na ebe ọ madebelụ, na maka ihe na onye na-etu anyere ọda egbuo ejima does not mean na ala Igbo niile nyere ọda si gbugbo ejima. Ana m achọ ịkọwala gị na taa ka a na-ekwu okwu a na ezigbo ndị ọdịnala Igbo akụwagoro gị wepụ aka n'ihe ọbụla bụ ajọ okwu ma ọwa oke ite igbu mmadụ, iwepụ aka na ya. Ọ nọrọkwa ụfọdụ ndị mmadụ ọkwara onwe ha ndị ọdịnala na-emekwa ya. O nwere ike many years to come ụfọdụ asịkwa na ọdịnala sọpọtụrụ ime oke ite ma ọ bụ igbu mmadụ. Ọdịnala sọpọtụrụ ya, kama na ihe niile nacha aka osisi onye amaana. Enwere ndị na-edebere iwu a, nwee ndị na-enupụ isi. Like anyị nwa na-agwa alụ ya agwa gị na igbu ọchụ bụ igbu ọchụ. Na gboo o nwere ndị gbara ọsọ ọchụ maka ihe na ha akwafuru ọbara. Yet ọ nọrọkwa ụfọdụ ndị na-emekwa ihe ọjọọ, ị na-emekwa ihe ọjọọ. So ihe m na-achịkọwala gị bụ na o nwere ụfọdụ ndị mmadụ ndị gburu ejima out of their own ignorant does not mean no Igbo spirituality sịrị ha gbuwe mmadụ ma ọ bụ n'Igbo spirituality sendịrị ha, mana ha mere ihe ndị a out of their own free will and nghọta ole ha nwere. Dịka etu a nsi gbamakwara gị atụ n'ọdịnala Igbo asọpọtụrụ ihe ọjọọ, mana o nwere ndị na-emekwa ya. Eji m atụ ọdịnala Igbo frown at mmadụ ije di na nwunye mmadụ, mana ndị mmadụ kwa edinekwa nwunye mmadụ kịta. So many years to come na ụfọdụ ndị mmadụ asị na nwere ndị Igbo na-edina nwunye mmadụ, ọdịnala Igbo sendịrị ha.
so ihe na-achịkọwa bụ Igbo spirituality nwere ebe o si wee sọpọtụọ igbu mmadụ n'ụdị ọbụla. However, na mgbe gboo a na-ekwu maka enwekwara ndị gburu, mana ihe m na-ekwu bụ na ama echi because of o nwere ndị gburu wee generalize na ndị Igbo gburu ejima. Ịghọtara ya? So ihe m na-ekwu bụ na igbu ejima abụrụ kọlchọ anyị. A sị ka echekiwe history ebe igbu ejima si wee bido from the western part of this country. But I hapụ ihe a for story for another day. Mana ihe m na-achịkọwara bụ na Igbo spirituality does not support igbu ejima. However, o nwere ndị mere in error. Mana ama eji maka ya wee bozie Igbo spirituality na ọsị igbuo mmadụ. Daalụ. Okay, thank you very much, sir. Daalụ. So number 4 in our list here said, what must the cold one do to start work? Yeah, kembugoro bụ gịnị wee cold one? Onye bụ cold one? A cold one bụ onye akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ ịrụ ọrụ mmụọ bụ a cold one. Now, a cold one na-abụ mmụọ gbọrọ ọrụ ka ọ bụrụ onye isi nchụaja, ma ọ bụ ka ọ bụrụ dibịa afa, ma ọ bụ ka ọ bụrụ dibịa mgbọrọgwụ na mkpa ahịfịa, ma ọ ka ọ bụrụ onye mgbasa ozi, ma ọ ka ọ bụrụ onye nchụaja. Na ụdị ọbụla akpọrọ ịma na-akpọ dibịa ị na-afụ kịta nwere many diverse version of it. Kama na n'ụwa anọ n'ime kịta nweziri ndị nọzi na ịlụ nke ọbụla. Ọ bụrụ kwụsọ na dibịa ọdịnala ka ọ dị. Ọ dịkwu na medical doctors, dibịa oyibo. Originally, etu esi wee nwee medical doctor bụ na enwere surgeon, yes, nwee urologist, then nwee cardiologist, nwee oculist, nwee dentist, nwee bedi na ndị na-eme general medicine. Enwelu so ndị nọ nto different, ndị enwelu gynecologist, enwere so many. Yes, dọkịta ahụ ị na-eje na nke ya nwere ike ịbụ gynecologist ka ọ gụrụ na university na medical line. Mana o nwere ike o mepee hospital ya, o nwere ike nọrụzie ebe a na-afụ maka ụmụaka. Ghọtara ya? Ha nwere ike nọrọ ebe a na-afụ ụkwa gynecologist, o nwere ike nọrọkwa ebe a na-etreat typhoid and malaria and na-emekwa operation nwaanyị ehere. Ghọtago? Mana originally he was not trained to be a surgeon. So ịfụna ya? So maka ihe na o nwere ike ọsị ka o specialize as children hospital, o nwere ike gara ị na-enwetakwa ego ndị ọzọ. Therefore, ụfọdụ dọkịta, yes, dọkịta ị na-eje na nke nwere ike ihe ọ gụrụ abụrụ one line, mana o mepezi ụlọ ọgwụ, ịfụna ọ ga na-amụ nwa, ọ ga na-eme operation, ọ ga na-afụ maka ụmụaka, ọ ga-abụ ịfụna ya. So ọ bụrụ taa ka o bidoro, mana on a very good day enwere ihe ndị specialized in ya. Enwere ihe dibịa ọbụla specialized in ya. However, enwekwara ndị bụ ndị nchụaja. Ghọtara ya? Nwekwa ndị bụ ndị ọ bụ ọrụ ha ide eme ịda agwọ ọgwụ, nwere ndị ọrụ ha bụ ịgwọ ọgwụ. Ghọtara ya? So etu ha ka o si wee dị. Mana abịaziri ụwa kịta ọtụtụ ndị mmadụ na-alụzi everything. Naturally, m nwere onwe m, ọ bụrụ na ndị mmadụ abụ m onye nchụaja, onye mgbasa ozi, mana ọ nwere ụfọdụ ihe iyi eweta na klaasị m na-adị arụ ya. Amaghị m ọtụtụ ndị mmadụ bịa na tempụl, ọ bụrụ ihe mmadụ nọ njụ adirect ya ngisi jee na onye dị ụtọ ma ọ jee na onye dị ụtọ. So nwere mgbe mmadụ ya abụcha na ọmacha ihe niile. Yes, kama ọ nwekwara ụfọdụ ihe ya bụ iwe ike ịtụnyewu alụ, like a medical doctor nwere ike ịtụnyewu alụ na some certain things abụrụ core profession ya, mana ọ tụnyeghị alụ gị mee etu ma ọ mee etu ma ọ gị jefuo ede etu a na-akpọ ya refer gị to another specialist. So mana ihe m na-ekwuzi, ọnwụ na-akpọrọ gị ọrụ, ị nwere ike akpọ gị ọrụ dịka onye mgbasa ozi. Then ụfọdụ nwere ike decide ya na-achọrọ ịlụ n'ụka ma ọ ha chọrọ ịlụ n'ọdịnala. Mana ihe dị mkpa bụ onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Dịka o nwere lady chat m yesterday, na o nwere kọlụ si anywhere na ọ chọrọ ịlụ n'ụka, si anywhere ọ bụgoro na ị chọrọ ịlụ n'ụka, na the best thing for you bụ ịgbasịa afọ, ọ bụ true na akpọrọ gị ọrụ, ịgba ọsọ agwụ, mara ihe gbasara ọrụ anyị na-aba n'ime ya, ịmarachazie ya, setụlụọ ya spiritual forces. Ọ bụrụzie na ha apamitere gị ịlụ n'ụdị ụka, then ị na-alụ. E nwere ọtụtụ ndị mmadụ ndị anyị gaidgoro
onye anwa nwere ike ọ mụtacha ọrụ malụ do's and don'ts. Ọ chọkwazi ịlụbụ ya n'ụdị ọdịnala ọlụba, ọ chọkwara ịlụ n'ụdị ụka ọlụba, n'ofu ala ha ji ka anyị niile na-achọrọ anụ. Ọchukwu okike pụrụ ime ihe niile bụ onye ike niile si n'aka ya wee na-abịa. So mana ihe m na-achịkwa ndị mmadụ ọ bụrụ na agbara ụwa ọrụ tụpụa ya spiritual forces, then ọ bụzie na ị chọrọ ịlụ n'ụdị ụka ịgwa ha, ha meziere gị approve ịlụba. Mana ọ bụkwa na ha sị na ị ga-alụ n'ụdị ọdịnala ịlụba, etu ọ na ha si wee pamitie like mụnwa nwere ụbọchị na-abata na temple abụ a na-abata n'ime mbụwa data abụ anwa uzi abịaba nyụtara onye agwụ onye agwụ weda ma ị na-arụ ya n'ụdị ụka ma ọ na-arụ n'ụdị ọdịnala. So mana ihe na-achịkọwara gị bụ ọ bụrụ na agbọrọ gị ọrụ n'ijego ezie gị n'inwere kọl aịda na ụka maọbụ n'ọdịnala ga-eziri ya bụ ozi. Ihe na-achịkọwara gị bụ imedo ihe niile dị n'ụzọ gị, chụkwa agwụ gị ha wee kwudoro gị ka ị wee dee ude. Ten ọgwụkwa na ị chọrọ ịlụ ya bụ ọrụ, ọ nwekwara ihe a na-akpọ ekwe m agwụ, chikwagoro ndị agwụ gị yozie ha ka ha dife alụ gị ọrụ gị, nye gị more time, they might approve it for you. Daalụ. Okay, thank you so much, sir. Thank you. Number 5 in our list. Why is it that some called ones like to do it in the church? Like they will tell you, I don't want to do anything like ordinary. What's your take on that? Do you have anything to tell us? Yes, thank you for this question. The truth of the matter, boy, ụfọdụ ndị mmadụ majority adịghị like ịrụ n'ọdịnala. You know why? Because of material things. Let me give you an example. Ọtụtụ agwụ enwere ọtụtụ ndị dibịa, countless of them. Agwụ ha kere onye agha sị na onye a ji ọgbọ naanị ewu Ebuka Obi, I'm sorry to call his name, Zion Ministry. I can tell you na enwere ọtụtụ ndị dibịa ndị mmakwa agwụ ha dị greater than Ebuka Obi. Enwere so many of them, uncountable. Yes, mana ihe mere n'ọbụ na ndị ụka na-aka adị rich, na-aka enwe ego, because of na ọtụtụ ndị mmadụ na-aka value ụka akpọghị anya na onye a na-arụ n'ụdị chọọchị. Ndị mmadụ ga-enwe ike jee ebe anwa as a group in great numbers without ihere ọbụla. So therefore ọ na-eme crowd na-abịa na nke ha, ha na-enwe more money karịa onye dibịa. Ka mmadụ gata agbago m ọtụtụ ndị mmadụ ndị bego na temple ndị na-achọ nwa tata nwa dozi nka njem mawa atụ enwego so many things. In fact, ọ bụrụ tata, years back mgbe m bidoro ọrụ, the first cow egburu na temple, egburu n'obi bụ nwaanyị na-achọ nwa pụtara ya. Nwaanyị a na-achọ nwa ọbịanịbụ na temple, mana ọ nụrụ nkụzi m mgbe years ago wee chachịa m wee kọwara m ọnọdụ ya mma akpọ kọntrị ọnọ maka ụfọdụ nwere ike ịmụ ya, wee bụrụ na ọ chatịkwara m wee sị m na ya na-anụ onye ọcha, mana na ya chọrọ ka ya mụtara ya nwa, maka na ịmụta nwa mụtara ya nwa ga-abụ one of the ways ọ ga-eji wee benefit ya in many angles. Ndị n'obodo ebe ghọtara ihe m na-ekwu, o wee gbachara ya afọ wee chọpụta ihe bụ problem ya. Problem ya is more of spiritual angle. Yes, enwere ụfọdụ ndị otu na ihe si n'iyi ụwa ya o kwesịrị ịsatụ, nwere ihe dị na chi ya na ihe dị n'iyi ụwa na ọ ga-amụta nwa. Ọhịa afọ gwara m wee gwa madam na ị ga-amụta nwa based on ihe afọ m kwuru, mana na aja na ihe ndị a ga-alụ. Ọsị m ọsị ya nsị ya yes, ọsị m na otego ọ gara si ya na ọ bụrụ na ote gị gawara bụ isiokwu na chi nke gị efogoro, na ọ bụrụ na ị ga-ekwenye ma mee ihe ndị a gwara gị okwenye. O wee sị m Eze-Ana nsị ya ọza m nzi ya, o wee sị m na ọ bụrụ na nwa merie ihe a nyajuo n'ọgwụ akọnfam ọrịa na ya dị ime bido n'oge dị etu about 3 or 4 months time ka o nyere m
I confirm ọrịa na-ede ime. From that point ụlọ ọgwụ ahụ confirm na-ede ime, ya ga-ese ndị ego ofu ebulu. Na ọ bụrụ na ya bụgodo nwa a dị ime, ya dị ime bugudie mụọ nwa ofu efi. Mgbe ọ gwachara m ihe a, nsị ya na ọmụmụ mmụọ ka ị gwara na ihe dị mkpa bụ na gị lụọ ọrụ nsị ya lụọ, kebe eziokwu na ose ndịrị ego wee ọrụ a wee lụchaa ọrụ ya. One day ka m jechalụ tere aka anụchara ọnapụta maybe 2 months or 3 months or here thereabout. Ajechara m ụka ọdịnala na anọ m ebe m ga-agụrụzie few things ọkpọfon m renji ọ bụrụ na ọnya mụ na ekenecha. O wee sị m na ya esi ụlọ ọgwụ apụta kịta, si ya gịnị ọ sị m na eji ụlọ ọgwụ na dọkịta confirm go ya dị ime. Ọ sị m na ya today na ya ga-ese ndị ego ebulu, kebe eziokwu na osendịrị ya. Osendicha ya bịakwa jekwa ụmụ mmụọ mee saraka gwa ha nakwa na onye dị etu a na ọ confirm na ọ dị ime na ihe abụ ebulu ya. Egbu ebu na anyị mekwa saraka na temple. Ịma na o bugidoro ya afọ ime alụkwa mgbe ọ ya amụ mmụọ onye bụ nwa, mụchakwa nwa sendịkwa ego efie. Nọtara ya, anyị gbukwa efi a wee mee saraka. Yes, anyị ka na-arụrị ọrụ taa. Mana ya na-achịkọwara gị ebe a bụ na ọ bụ onye izi nwaanyị iji sendịrị ego kaw na temple. Mana ka o kwụsịrị ọkwa sendịrị ego kaw a, o nwere ozi ego ihe ọzọ nnarị ya. Mana nọmalị ịmago ka ndị mmadụ si eme etu a. Ọ bịazi nye testimoni ọdọmalị, ọ eje n'ụka, o jezi ụka Thanksgiving. Ụfọdụ na-eje ebe a gụrụ moto kwue pastọ, ọ bịakwa na ya ọzọ, ọ bụ ihe okwu. Onyecha testimoni ọ gwa ha praise the Lord, asị haleluya. Ọzọ ụmụnne m na m bịara ka m kere ụnụ na ụnụ mana nna achọbụ nwa na Chineke emeela ya na m amụtago nwa na ya atọpụ obi aṅụrị na ya ga-arụ ọta, ma ọ na ya ga-egota moto biya pastọ, ma ọ na ya ga-eme militens. O nwere ike o spend ya $5,000 o ji wee mee Thanksgiving ceremony and the funfair that follows it. Mana jụzie dibịa nwalụ datị ọrụ mere intervene na kesi ya. Ihe ọma bụ na ọ kwụrụ ụgwọ iji rụọ ọrụ, mezuo nkwa o kwere chikida. Mana ọ ga-agazie n'ụlọ ụka rie mọda na ego anwa iji wee lụrụ ya ọrụ times 10. Ịghọtara ya? Ọhịa ịbụ ndị dibịa n'afọ. So most of times ihe ọma melefa, ihe ọma bụ na ya enyego dibịa ego ebe ọ ga-erizi nke bụ ego bụ n'ụlọ ụka. Maka na ụlọ ụka bụ social welfare, social club, ebe ọ ga-abịazi ndị timbers and calibers, ndị otu ya were soro ebe nye ekene, ebe a ka ọ ga-eri ego. Anyị bụ ndị ọdịnala na-ata ezigbo ahụhụ. If you don't know, agwa some of these success stories, testimonies a na-enye bụ ọrụ ha rụrụ n'ọdịnala. Maka ihe na ụfọdụ ndị mmadụ problem fa nwere obu n'idiri ka ha na-aga achụ àjà kwụ ụgwọ ha ji na mmụọ ka ife ha na-achọ wee nwee ikelu ha aka. Mana anyị bụ ndị ọdịnala, ihe ndị mmadụ na-ewe anyị bụ ndị pastọ. Ọtụtụ testimoni isi ihe na-afụ na chọọchị taa bụ na ọdịnala ka asọ ọgwụ tata kwụrụ ụgwọ onye agha ji. Ana m agwa ọfafat. Okay, now ọ bụrụ na this particular lady nọ physical, ọ bụrụ na ministry ka m nwere, o wee pụta wee na nsọ praise the Lord, I say hallelujah. O wee sị that na nwa ya na-achọ for many years na Chineke ewerogo da dị lụọ ọrụ na ejego ụlọ ọgwụ na confirm na ya dị ime. Praise the Lord. Oga, come and see money that will flow my ihe onyinye that day. Mgbe ahụ o kwuchara ihe pastor wee kwu, and I quote, bịa tapụ one blessing. Ọ bụrụ na nne gị na-achọ nwa, ụmụnne gị na-achọ nwa, relative nwa ọbụla na-achọ nwa, ị chọrọ ịtapụ blessing na ihe ọrụ ebube a mere onye a, ịbịa furu onyinye ndị mmadụ ga-enye that day. Dọta ya enyecha ndị ga-abịa I claim it. Enwere ike that single testimony bọsị ahụ jụsọ na ọdị ime o, adọtọkwu na ọdị ime, gosi akwụkwọ o ji wee dị ime. So that testimony nwere ike inye m 500,000. So that testimony now enwere ike ọ dịzie ụbọchị o buzi afọ ime na-apụta. Ọ nọkwa etu ozo gwara ndị ya bịakwa sị praise the Lord. Ya bụkwa ya ọ bịakwa nyekwa the same testimony a maybe mgbe ime erugo 6 months ndị mmadụ na-afụzi afọ. Abịakwa taa abụọ blessing ndị niile na-achọ nwa ndị efu na o nwere ụbọchị ọ ya amụzi nwa amụ my brother kwuruzie nwa abịa Thanksgiving.
ndị mmadụ unu ka ya gbaba Igbo ifu na-enwe m ike nweta zuo 1 million naira ndị bịara testimony ndị bịara ịtapụ blessing ifuru ihe Ebuka Obi ji enwe ego ana m achọ ịgwa for fact ha na-enyo testimony those things ọ na-awụ ome na temple mmadụ adị ya anọ anyị atapụrụ ya blessing ọ bụrụ otu onye nna gwa ihe ahụ just ofu onye ka m ji wee mara ya enwere so many of them ka m ghazi ijeta aka even last month festival anyị melụ anyị ji wee ri ji efi egburu ebe ahụ ọwụkwa nwaanyị na-achọ nwa pụtara ya ifuru ya na social media nwa Ogbuefi anaghị esho those things na social media now adịm ekwuzi okwu last week o nwere onye na-achọ akwụkwọ visa kọntrị ọ na-achọ mana anyị ga-achụcha aja enye that visa ọ pụtakwara ebumbenye Thanksgiving nke ọnụrụ ya ndị mmadụ ọtapụ blessing mana ọ bụrụ na ministrị ka m nwere ụbọchị ahụ ọ bịa kwuo na ya abisi ya na ya enweta gị kpụta ebu na anwa okwu nwe anaghị etu ndị ga-atapụ blessing pasta na-ebezi ọ bụrụ na ị na-achọ visa bịa tapụ blessing ọ bụrụ na nwere nwanne gị laị na-echi gị ọbụla na-achọ visa bịa tapụ blessing nwanne onyinye nwere m ike inwe more than 1 million naira ihe onyinye etu a ka Ebuka Obi si enwe ego ọ bụrụ ọsọ Ebuka Obi ma ndị pastọ ndị ọzọ small testimony people will key into it and millions of naira will be raised so onye abụghị so adị m ekwuzi okwu so many things agwụgwọ ngị na nwere ndị ọya bụ arụsịara ụmụ ihe ọma melefa uche ya bụ na ya kwa ya sendịrị ego iji wee fidiri echie ọkwa ya sendịrị ego iji wee chụrụ ya aja ihu ọma ya chikina mana o nweziri ike o jezi ụbọchị na testimony na chọọchị ebe ọ na-eje ogo moto bi pastọ ifụrọdo sin so o melụ ndị mmadụ na-ala ike ka ha rụọ n'ụka maka na ụka ya akarịghị ego ana m achọ ịgwa na ụfọdụ ndị pastọ na ministri si ị na-afụ ọtụtụ n'ime ha bụ na dibịa ka ha nọ wee lụrụ ha agwụ mezi ihu ọrụ ha mana ha achọghị na-abịagoro abịa ha ezoro so all those things bụ ihe a na-afụ anọ onye ha mere ọtụtụ ndị mmadụ ji chọọ ka ha rụọ n'ụka maka na ụka ga-eme ndị mmadụ a na-eweta ihe onyinye adị opuru mana dibịa onye jego na be dibịa lụcha ọrụ ihe ọma meri ya ozoro onye kwenye testimony nọ na be dibịa ka arụrụ ọrụ including the pastor. I'm sorry to say it, but it's fact. Okay, ihe na-akụwa maka ya mụ ọtụtụ ndị mmadụ na like identify with the pastor easily dam dibịa anwalụ data ọrụ ha ga-adabere akwa akwụrụ ụgwọ o ji wee lụọ ọrụ mana above all ifu na dibịa na pastor ka nwee ego na that singular testimony anwa ọ bụ dibịa lụrụ ọrụ so ndị dibịa ndị na-arụ n'ụdị ọdịnala na-ata ezigbo afọ anọ ya mere ọtụtụ ndị mmadụ dị upcomers onye ọbụla chọrọ ka ọ lụgba n'ụka ọ bịazie imejere ihe gbasara akwụ ya chukwachaziere ya o jezie chọọ warehouse bido nke ya n'usoro ụka daalụ. Okay, thank you very much for letting us know, sir. Number 6 in our list. Some believe that some miracle displayed by pastors and dibias are arranged. So, what's your take on that? Yes, thank you for that wonderful question. The truth of the matter bụ na ụwa anyị nọ n'ime kịta ndị mmadụ like fake. Ndị mmadụ like ihe anya na-afụ. Yes. So, due na ndị mmadụ like fake na ihe anya na-afụ, wee na-eme too much arrange. Adịkwu sorry na ọ batakwuo na ụfọdụ ndị dibịa. Mana ọ ka njọ n'ebe ndị pastọ nọ. Some of this asị na onye nwa mee miracle ihe na some of them nọ arrange. Ihe ndị esi na arrange ka ọ bụrụ na igosi m onye kpuru isi from birth o gburu isi. Now igosi m onye kpuru isi from birth na village ụlọ ịkpọrọgoro jee na nke ofu pastor maybe o gburu isi over 25 years pastor kpere ekpere na Nigeria ọfụgo ụzọ but ya menye 500,000 ma onye bụ cripple confirm cripple from birth ọ gabere ije for one day o wee jee na ministry wee kpere ekpere o wee fụọ ụzọ kpatara m ya 500k. The truth of the matter, some of these things na-afọ ya arrange. Yes, etu a ka ọ dịkwu na ụfọdụ ndị mmadụ ma ọ na-arụ na pastọ ma ọ na-eme n'ụdị dibịa ụfọdụ believe na fake testimonies and miracles. Onye na-awụ arrange I may arrange. I don't believe it. That is why na even temple
we don't share testimonies. We don't send. One of the moment I watch any of my video, if ever a mother name a testimony, it's not allowed. Because here I name we have more kind of bro. Before I'm bit all Dibia, I'm going limited man since. I'm a registered company limited when I was in early about 23 years. Yes. My registered company, Polanton Integrated Limited, was registered over 20 years ago. I have a successful water drilling company where drilling machine. I became the youngest person who motor this drilling rig. That's what I called it. So even when I was into business in Abuja, Noble Success Computers is a registered company. We deal on importation of American used laptop and computer peripherals from computer chargers and mouse and rest of them. I import them from China. So Dibia, who as a result of now decided to go down Maguria. If not, I will never have peace. So I knew I don't want Dibia, Maki na Alugumu, Luguna, and from Dibia. So what a hengi can arrange testimony. In what you go my I didn't show you all on social media. I don't make sure those things are not necessary. What we end testimony, those testimonies in the modern now. Ọtụtụ n'ime ndị bịago na temple arụ ọrụ tụọ ọrụ ha aja akute nwa amụta nwa. Ọtụtụ n'ime ha send a picture nwa. Ọtụtụ n'ime ha send their voice notes. Ọtụtụ n'ime ha send the pictures. Ọtụtụ ndị ọma mere dị iche iche ma ndị visa ma ndị goro moto ma ndị mmiri na. But you can never see it on social media in any of my handles. But I know, ego social media when GM. I'm sure ego social media, but I because now I'm a me na social media. I got viral. Yes, I'm a me na social media. I got viral. I'm some pictures, testimonies, and voice notes of gratitude. Kondi homa me kondi nacho visa. Kondi nacho visa. Some of them to has waiting at embassy. Why here? May do ever embassy. The same don't want to the same day in the embassy, the same day I actually got out by 4 p.m. There were passports. Oh, yeah, moment. But I didn't show those things. So, even the pictures and those testimonies and their voice notes. Once I ate on Facebook about people. Or Gavira. Already hanged back here. Maka ọbụrụ ụmụ ihe niile aka nji ọbụrụ ana m eme ka m blow my trumpet maka na ọbụrụ ọmụnwa na-eme as a person na ụmụ mmụọ na-emere onwe ha aha. So ihe anyị na-afụ kịta dị egwu mana ndị mmadụ na-eme arrange mana ihe na-achịkọwala ezigbo onye ọbụla bụ onye akpọrọ ọrụ ọbụrụkwa onye ji aka ya kpọọ onwe maka na onwe ndị ji aka ha kpọọ onwe ha o nwere ihe nji ka m wee show kesie onwe m eme o nwere ihe nji eme. So for that reason enwere m ike ime ya mana however whether m nwere ndị na-eme arrange ọkachasị n'ebe ndị pastọ nọ and some few dibias now na-eme arrange na-egosi ụmụ ihe niile nwere isi mana ọ bụrụ maka ya ka anyị so mana ọ na-eme mana ndị na-eme etu a mma advice ha wepụ aka enwe n'ofe maka o nwere ike wee aka mmadụ. Daalụ. Thank you very much, sir. Daalụ. So is it advisable for someone to consult the Kafa or spiritual work before taking major decision in life? Yes, ajụjụ gị mara mma. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị chọrọ ime mistake in life na consult afa before you take a major decision in life. Kentị ndị Igbo na-atụ inusu na onye ajụjụ anaghị efu ụzọ. Onye ajụjụ anaghị efu ụzọ. Now, ọ bụrụ na ị na-aga bụrụ onye na-abụ before you take some major decisions, you jụọ ese ahụ ị na-ajụ ga-eme gị ka ị ghara ịgaghị ụzọ. Yes, ejekwa na ihe gbasara na ị na-achọ life partner ma ọ bụ na ị na-achọ travel out ị ghara ịjụ ese. Enwere some certain things ọ ga-abụ iji ime na o nwere ike ọtụtụ ndị mmadụ nọ travel outside the country je na-akwụgharị maka o nwere ike destiny ya adịrọ na outside the country. Ọ na-eje outside the country maka na nwanne ya nwoke
ma ọ friend ya ma ọ bụ onye ọma na Facebook jere outside the country o favor ya, ị na-asịsị kpọọ gị isi akpọrọ arụbat, isi gị na arụbat ofu ihe na onye nwoke ma ọ bụ onye majeworo outside the country o favor ya does not mean no ga favor gị. So onye ka nna achịkwu. So ọ bụrụ na ịchọ iteke maybe na ị na-achọ life partner ma ọ bụ na ị na-achọ iteke some major decision in life, nwanne consult afa, ọ ga-enyere gị aka ka ị ghara ime ijehie ụzọ, maka na afa bụ spiritual lab. Etu a spiritual lab ka onye afa bụ ezigbo afa miri emi. Daalụ. Okay, thank you very much, sir. Daalụ. Number 9 in our list. What is spiritual sex? Is sex spiritual? Yeah, thank you for that wonderful question. The truth of the matter, sex is spiritual. Is an act that is spiritual. Reason bona, every human body, our body radiate. They have radiation. Onya batalo no bụrụ na ịkpọta like 10 men in a room, within some time they will start feeling heat because of radiate n'isi n'ahụ mmadụ apụta. So now ọ bụrụ na nwoke ma nwaanyị na-enwe mmekọrịta, they are sharing radiation si na ebe onye a na-abanye n'ime onye a. Now radiation ọ bụrụ na a na-eshi a, ọ bụrụ na enwero harmony, ọ ga-enye nsogbu. So sex is not just ka ọ bụrụ, because ihe a bụ ihe involve two human spirit exchanging currents. So sex is spiritual. Yes, sex is very spiritual. So once you engage in sex, make sure that you understand that sex is spiritual. Sex is not just casual. Thank you. Okay, thank you very much, sir, for letting us know. Okay. Number 10 in our list, the last but not the least. Some people believe that having sex cannot hinder spiritual growth. Instead, it helps. So, what is your take on that? Is that true? Thank you. Yes. One thing that people don't know is that sex is joyful activity. Yes, when sex is happen between two loved ones, sex should come as a result of compatibility of two individual souls. Yes, ọ ga-abụrịrị mmadụ na-abụ nwere harmony for sex to be what it's supposed to be. Sex should not be something ndị mmadụ na-eme randomly. Anybody or not available. No. By so doing, ọ bụrụ na mmadụ na-eme sex like that, the person will be going downwards. Because human spirit, o nwere onye dị gị na ya dị compatible, enwe harmony. Now, if you exchange your current and the person's current, now you will be uplifted in the sense that the person is complimenting you. Not all a matter of husband and wife. Even among husband and wife, some people are not compatible and there's no harmony. That need you know why I'm not on the matter that I know the wrong person now. That need you know why does not mean that they can add up whether more not. Again, which I understanding. Again, where the consent, again, where the harmony. Before that joy, that act of sex, abro joyful activity. Okay, abroad, me and between onya no onya, whether husband and wife or not. Again, where the harmony. So therefore, so that act here a kind of joyful activities on both sides. In order, it would more joyful activity. And with harmony for the cementing of love shared between the two people involved. Mana the
Then on those other kind always sinful act when like you coerce the person or you force the person or the person nọ na-ama ọsụ ị na-eme ihe because of n'imewuru ya maka ihi na ike dị gị n'aka or maybe na onye anwa yọrọ for assistant then iwe na-agwazi ị na-enyezi condition na the only condition bụ ma o nwere carnal knowledge with you then onye ahụ na onwe ya obi ya nara apụta so ihe ọ na-eme oge ọ na-eme na-ama ọsọ ihe ọ na-eme oge a bụ because of na ọ bụrụ ọchịchị obi dị afọ that thing ị na-eme that time ya ebute downfall whether mụ na claim na ọ bụ husband and wife ọ ga-abụrịrị something out of mkpanite na onye a na onye a the souls involved wants it their body wants it and there is harmony. That is the only way it will become spiritual activity, and that is the only way it will become joyful activity, and that is the only way it uplifts spiritually. Mana ọ bụrụ na unu emere etu a nọ nke mmanye then ịma na the thing na-eweta downfall. So ka ihe na-ekwu na ya, sex is spiritual and sex should be for upliftment if it's something shared between two loved ones. Now by so doing ọ bụrụ ihe ga-ewulite ha na ndụ nke mmụọ ha maka ihe na ihe emelụ n'obi aṅụrị. Mana ọ bụrụ ihe ọ bụla emelụ in order somebody na-eme ya because of I need money you say okay if I will give you money give me sex now nke a abụrụgo ha lot nke a na-eme nke a abụrụ joyful activity because nyenwa adịghị eme out of no nwere mkpalite inwards ọ na-eme because of the gain ọ ga-enweta from you. Therefore nke a abụrụ spiritual joyful activity. Therefore ụdị a na-ewute downfall. So ọ ga-abụrụ the two loved ones kpalitere onwe ha without no coercion and everything happen naturally. That is spiritual has spiritual benefit. Thank you. Okay, thank you so much for answering our question today. Thank you. Ogbuefi, before we go, is there any advice you have for your viewers all over the world? Okay, viewers all over the world, I want to thank you as you are following us. I'm very grateful. Don't forget, I'm inviting you as you are hearing my voice. December 1, go a love feast na temple. Mgbe I just celebrate the friends of the temple. Alụsị otu Igbo Nigeria ji eme love feast every year, December 1. And again, that December 1 happened to be my birthday. My birthday. So you are all invited. Ọ bụrụ na ị na-anụ olu m ihe ị na-eme na-amasị, bịa ka anyị nwee aṅụrị, ka anyị rikwazie ma ṅụọ. Ụbọchị anwa, ihe a ga-eri eri na ihe a ga-aṅụ aṅụ ga-adịkwa very plenty. Ọtụtụ ndị enyi anyị, ndị dancers, ndị comedians, in fact, ọ ga-adị very lively. This is annual event I name every year. Every year, this birthday festival feast, love feast, that is great. I can tell you, in this Yoku TV, Ghana, other digger what other give on your year. No one aim I can tell you, I want to you will never regret it. Kabuf, came one natch one day mother ball, Kena no share Kachuko Goziegi. Before I met you, ọ bụrụ niile eso ya na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba, ị ga-enweta ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Nọvemba. Ị ka nwekwara ike isonyekwara anyị maka na aja anyị na-achụ a whole month. Yes, aja esigoro na-ebuli ọtụtụ ndị mmadụ elu. Ị nwekwara ike mana ya ha na-eshi testimony na social media, mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Before we do ya 3 prayer request, you make donation token to the account number. Chat them na WhatsApp. I'm going to other details I needed for you in order to book you. I find out my wall distance. Send their WhatsApp number. You do what I'm about. I will send their message. I will respond. I will make my pick my PA will pick it. 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ka ị na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ maka Eziokwu TV ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Ayọ n'isi ndị friends of the temple na ndị isi ndị children of the temple
ya nakwazi n'isi ndị sonyere anyị na-ajọ ọnwa Nọvemba. A sịrị na ọmaka ga-emere ụnụ na onye na-achọ ụnụ ga-adarịrị. Onye ọbụla sịrị ka o jere ụnụ aja ije na ọ ma ejelu, osi ọnwụ na ọ ga-ejelu ya nwụrụ. A sị m onye si n'ụka ome ụnụ na ọ karịrị ụnụ. Mmụọ niile na-eje ozi n'ụbọchị tata mebe onye anwa ma ọ bụ ndị anwa na ha karịrị ha. A sị m ihe iyi eri bịa, ihe eri ga abịakwana n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Daalụnụ. Thank you, sir. Thank you. Today we have come to an end of today's question and answer edition. If you have any question concerning today's teaching, you can kindly send him a DM, or you can as well send a message across to the number showing on your screen. Please don't forget to subscribe, share, like, and also touch the notification box. Thank you. Thank you. And then ndị metara onwe m, enwekwara ike isonyekwara m na my personal WhatsApp number if need be. This one should be only WhatsApp message 0805 7837 672. I repeat 0805 7837 672. Magazine. Okay.